Igbo Comprehension agụchaa aza. N'ụlọ akwụkwọ anyị nwere ndị nkuzi 5, ụmụ akwụkwọ 18, oche akwụkwọ 20, nde akara 10, akwụkwọ ọgụgụ 12 na akwụkwọ odide 7. Ụmụ akwụkwọ na-eji pensụl ede ihe, mana ndị nkuzi na-eji nzu odee ede ihe n'ụgbọ ojii. Naanị ndị nkuzi na-eji ụtarị. Ụmụ akwụkwọ na-eji akwụkwọ na pensụl. Oche akwụkwọ anyị na-acha edo edo. Ụmụ akwụkwọ daa ule, nwata akwụkwọ daa ule, apịa ya ọnụ ịtarị 6. Nwata akwụkwọ daa ule, apịa ya ọnụ ịtarị 6. Onye azaghị klaasị ya n'ụtụtụ, apịa ya ọnụ ịtarị 9. Nwata akwụkwọ gbaa onye nke mbụ n'ule, enye ya ihe nrite bụ akwụkwọ ọgụgụ 2. Onye gbaa onye nke abụọ, enye ya otu akwụkwọ ọgụ, enye ya otu akwụkwọ. Ụgbọ ojii blackboard, blackboard, ụgbọ ojii blackboard. Chair, oche, oche, chair. Pencil, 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 pencil. Pencil, pencil. Akwụkwọ odee, akwụkwọ odee exercise book, akwụkwọ odee exercise book. Akwụkwọ odee. Ụtarị cane, ụtarị cane. Nde akara ruler, nde akara ruler. Ụlọ akwụkwọ school, ụlọ akwụkwọ school. Nwata akwụkwọ student, nwata akwụkwọ student. Nzu odee chalk, nzu odee chalk. Akwụkwọ ọgụgụ textbook, akwụkwọ ọgụgụ textbook. Onye nkuzi teacher, onye nkuzi teacher. Ụmụ akwụkwọ student, ụmụ akwụkwọ student. Akwụkwọ odee exercise book, akwụkwọ odee exercise book.